ụmụnne m akwụgha m ọka m ji eme akamụ. Ofu anyị nwaanyị kpọrọ m na-asị m, Rosemary, ị nwere akamụ? M sị ya, akamụ kwa ihe a kemgbe afọ gara aga ka ọ jụrụ m ihe a, mana leenụ nkịta amaghị m na enwere m ike kwa akamụ nke m yọọ ya were mere ezinụlọ m nri. Ihe akwa n'ihe dịkwana ire gboo, n'ihi na gịnị, enweziri m ohere ka aka m, ana m ejizi aka m eme skejụl ka aka m. Afọ gara aga enweghị m ike ibi otu sampụ ọka na Amerịka, elebe m nkwana ohere m ji eme. Ụmụnne m, ya ka m si ka m kọrọ na ịdị mma Chineke maka azụmahịa n'igwe okwu Chineke wetara m. Anyway, aha m bụ Dr. Rosemary Anyanwụ, awụ nwa afọ Mbaise, awụ m onye Imo steeti, Naijiria, mana ebikwa m na US bi na di m na ụmụaka m anọ. Oge gara aga na m arụ ọrụ atọ, ana m ehikọwa ụra m na-ehikwa n'ewu na awa 4 n'otu ụbọchị. M na-alọta na-agba 120 miles ebe m gaji ọrụ n'iji nwa asidenti m banyere uru 8 nke gara iwere ndụ m, ndị menigwe zọfere. Nke kacha ewute m na-arụ ọrụ ndị ahụ, a na-achịrị ego na-achị ya ndị bebisita. Adị m ahụkọ ụmụaka m anya, ọrụ di m na-akpụ ya agagharị, adị m ahụ ya anya tu na-asị otu a ka esi azụ ụmụaka m na-alaiki akamụ ọfụma mana adị m enwe ohere wee gwọrọ ha ọka wee yọkwa n'anya. Ya otu nne na nna m ji zụọ m na-asị kedu ụdị Amerịka dị ha, wee gwuo onwe m na m ga-achọ ihe ọzọ m ga-eme. Anọ m ga m dọga ndụ m ebe m nwere asidenti, n'ihi na ebe m na-agba 120 miles ebe m rụrụ ọrụ famasi, awụme famasi site na amara Chineke ndị na-ahụ maka mkpụrụ ọgwụ. Ya bụ ụmụnne m, bịa chọta ofu onye ụlọ anyị nọ na-ekwukwa otu iji hụ m na-ekwu, bịa chọta nke akpọga gịnị digital franchise. Ya a na-azụ ya naanị na gịnị na online. Nke tọkwuchara ngwụ na aga m agaje chụwa ndị mmadụ bịa ajoin the business wa mba. Enwere ha na-akpọ automated system. Ụmụnne m, onwe ihe nwere ka m ga-akọwacha automated system ha ga-esi etiri gị ya, ọhịa ga na-akpọra gị ndị mmadụ see. Azụọla m ahịa kemgbe otu afọ na ọnwa 4 wee hụ n'ime na ihe awụ legitimate business. Ya wụ business ga-eti gị na ọghọm, nwoke ga-eti gị na nsogbu. Business a dị legitimate. Ụmụnne m, medical doctors nọchia n'ime, pharmacists nọchia, nurses nọchia, ha juru eju bara na-azụ ahịa. Ịmana dịka onye mmụọ, dịka onye na-ahụ mkpụrụ maka mkpụrụ ọgwụ, ọ bụrụ ụdị biznes m ga-eme ya ọrụ ihe dị ilegal. Ụmụnne m, ha ga-abịa nwunye m elu, even a ga-ewerekwa laịsensị m tinyekwuo. Mana ihe medical doctors na-eme, ndị pharmacists na-eme, ndị nurses na-eme, many of them na-abịazi na-ewetuzi aka na oke overtime na ihe ndị arụ. Ọtụtụ n'ime ha dị anwezi ihe ọzọ ha na-arụ, ọzọ biznes ya ka ha na-azụ, na-enweta figọ 5, 6 ọnwa niile ka ha nwetara n'ụlọ ha karịa ego ha na-enweta mgbe ha na wee nọọsụ. Ụmụnne m, ka esi azụkwa n'ahịa. Gị bụrụ onye nwere mgbalị, nwee mmụọ si na ị chọrọ ịzụ ahịa, enweghị sistem nwechi otu hazichi otu esi azụ ya, ị na ịbịa figure out. Ebe mụnwa wụ Rosemary na-amadị ka esi azụ ahịa n'ọnlaịn nwere ike mee nwunye onwe ofu mkpụrụ experience m nwere. Enwere m onye ọla nwere mentor, nwee coach ga-agbaziri gị olu. Ịwụrụ onye gbara afọ 18 wụkwa na onye nwere mmụọ ịmụta ihe. Were ekwentị gị na kọmputa gị, ọ gwụla ahụ ị na wifi ebe ọbụla ịtrafụ ịla Naijiria, ịla ebe ọbụla and onye ọbụla nọ na mpaghara ụwa niile ga-azụ nwa ahịa. Ụmụnne m, ka esa ihe anyị na-emekwa na esetere gị automated system na-akpọra gị ndị mmadụ ndị chọrọ ime ka ego na online, and ya na-akpọra gị ndị mmadụ ịma ihe ga-eme na ụmụnne m, kọmpani ahụ akwụọ gị ezigbo ụgwọ mgbe ole nwere sales, and gị hụ ego ha na-akwụ ọwa arịrị. A sịkwana ọnụrụ karịa na ada agwa ochi ntị na ahịa esila. Ụmụnne m, hapụ n'aka na overtime iwu medical doctor bụ nọọsụ, tinye aka n'ebe ahụ esile mmụọ bọtụl. Ị gara na webụsaịtị ime ahụ skol, ị ga-ahụ ebe ahụ gị tinye aha gị, tinye email gị na fon nọmba gị, ga-eti ihe onye ọma na-ege m ntị. Nwa afọ Igbo unu, nwanne unu nwaanyị si unu bịawa na uru dị nga. Ị nwere ohere lekọta ezinụlọ, lekọta ụmụ gị. Ọtụtụ famili Igbo nwere kansa, adịkwa ndị shie nri. Na-asịzi mgbe papa m nwụrụ n'afọ 100 years ka papa m gbara n'afọ. Mgbe jụọ ya sị, papa kedu ihe mere iji bi nwuo ndị dị ụtọ dịrịkwa gengem dị ka onye gara nwatakịrị? Ya sị m, oge ka nne na nna ha nara echiri ihe nri, mana ka ugbu onye ọbụla nọ n'oke n'ọhịa ngọrọ n'ọzọ. Ọ dịkwa enwere ohere ishiri ezinụlọ ya. Ọ dịkọkwana mma ihe gbasara ezinụlọ nga ọ dị ahụ. Ụmụ nwaanyị na-ege m ntị, ndị pharmacist, nurses, medical doctor, bịa nwanụ bịa zuru ugbo n'ike, lekọta ezinụlọ Chineke nyere unu.
ị ga-anọ n'ụlọ na-eme ka ego karịrị ka ihe nọọsụ na ha na-akpọ gaga asị m ga-arụ n'ọrụ nọọsụ go mba, ị ga na-ahụkwa mana ị ga-ebelata awa nwa ohere gị ezinụlọ gị nọrọ kọrọ kpọchi ọchị o ji adị mma ihe ndị ji ala ọbara mgbali elu ya owuhe niile ka m ga-akpọcha na adị ịmara na ha ewu ada befo ha ndị a flag a nsị na ọma gafere ya nwanne m tinye aka na lemon bottle ekwentị m gaa n'ebe ahụ ka awa ahụ ozugbo egbula oge n'ihi na nwere promo anyị na-eme ugbu a itinye aka ugbu a onye mana ege m ntị ị ga-eji egbago ego dị elu enyekwuo gị kọmishọn karịrị nke na-enyeba anyị bifo n'ihi na promo a na-eme anọ na-agwụ na ọnwa anọ anyị na-agwụchana ya bụ onye mana ege m ntị ka agba ahụ tinye aka na lemon bottle tinye aha gị na email gị lee that 20 minutes webinar ilecha ya geti aka ebe ahụ kwụọ 149 ewee nyezie gị mentọ na coach ndị ga na-agbaziri gị olu iwee fụ otu esi akwụ ụgwọ na this visa fụ companies a na ha na partner si training package a ga-egosicha gị ihe niile ị nwere ike ịjụ na ajụjụ ị nwere ike ịjụ m ebe a gwụ ihe niile nọcha na that $149 ịkwụọ ya a na-arịfọndụ kwa ọ ma gị lechaa ya ọwụ ihe ị chọrọ a ga-enye akwa gị ego gị nwere ihe dị ka esemokwu dị anụ ma ọwa agọgịla mmadụ na mba ozugbo gị zite m ozi na igwe okwu mahụ n'ebe a ga-enyeghachi gị ego gị nke abụrọ nke amasị nke abụrọ nke skamasị mba mụnwa chekwa n'ọnwa ya ha ga-ezire gị ihe ị ga-eji faịlị tasị gị mgbe afọ na-agwụla afọ na-agwụ ewerele gị ihe tas dọkụmentị gị faịlị ata nwedekwu ego na gọọmenti ya wee mana ege m ntị kemgbe m zụrụ ahịa otu a aghọọla m global certified coach kịta ihe ọma Chineke mere na biznes ọ kara akarị nwa nwezi aka na-enwe nwe m skejụl m na-epik ọrụ famasi na-epik nke na-akwụ ezigbo ụgwọ nke m nwere ike iji ọsọ mee mgbe m chọrọ ịgani ọzụtụ m sa arụ na ụmụnne m apụla m ọrụ atọ kemgbe otu afọ ahụ Chineke na-agọzie m na-eme ka ego a na-ahụ anya ekwefuru ya ma ịchọrọ inweta ego igwe ịchọrọ ịkwụrụ ụmụaka gị skuul ike ịga he na abịarụ mọgeji gị ịla amafu gị obi bịa na-aga ọkpada bịa nwa bịa tii ya aka mgbe ọ na-erule otu afọ taa ma inye hitesiri ma na onye na-agwa gị ha awụ nwa afọ igbo ọkwa otu ọha bụ ka m kpụrụ ka m mere yọrọ akamụmụ igbo kelenu ya